Kọmishọna Anambra Steeti na-ahụ maka mmụta akwụkwọ Ọkammụta Ngozi Chumude na-ekwukwa n'ụlọ akwụkwọ Blessed Wisdom Model School Onitsha ka bụ nke emechi ruo ugbu a n'agbanyeghị na enwere akụkọ a na-ebugharị na-emepela ụlọ akwụkwọ nke amalitekwa gụba akwụkwọ na ya. Ọkammụta Chumude mere ka anyị mata nke a mgbe onye nta akụkọ ABS Queen Anịgbọgụ na-agba ya ajụjụ n'iru ọrụ ya banyere ọnọdụ ahụ. Kiri ka akụkọ ahụ ha n'uju. Kọmishọna na-ahụ maka mmụta kọwara n'oge na-adịrị anya nwata gbara afọ 2 na-agụ n'ụlọ akwụkwọ ahụ nke ahụ dị mgbe o si n'ụlọ ha wee gaa n'ụlọ akwụkwọ bụ onye ahụziri ka etibasịrị ahụ ke metụtakwara ire ya gbajie ya aka nke mere na ọkpụkpụ sikwa n'aka ya kwụkapụta. Mana kemgbe ahụ ruo ugbu a na-ewetara gị akụkọ a, ndị isi ụlọ akwụkwọ ahụ enwebeghị ike kọwara ministri nke na-ahụ maka mmụta ihe merenụ. Ọkammụta Chumude kwuru na nne na nna nwata ahụ na ọkaikpe ha abịago na ministri ugboro 3 nke mekwara na ezigara onye nwe ụlọ akwụkwọ ahụ ozi ugboro 3 mana ọ jụrụ ịbịa zokwu ahụ nke mere gọọmenti ji wee mechie ụlọ akwụkwọ ahụ maka enwero nsọpụrụ n'ebe ndụ mmadụ dị. Ọ kwukwara na eguzogo kọmitii ga-etinye anya na mmiri ịchọpụta ihe mere edejibe enwe. N'ihe gbasara ụmụ akwụkwọ iyi akwa na-ekpuchighị ọtọ ha, Ọkammụta Chumude dọrọ aka na ntị n'ụbọchị ọbụla ọ ga-enweta nwata akwụkwọ yi ụdị akwa ahụ na ọ ga-enye ya ntaramahụhụ ma nyekwa onye isi ụlọ akwụkwọ ha ntaramahụhụ. Queen Anịgbọgụ, akụkọ ụwa ABS.